Igbo ndị ọma njibiri ekene m unu tata onye mụ na ya nọ na Obi Voice of the East bụ Honorable Ikem Mazeli ugosi na Obi Chukwu onye ejikwa material onye nwe egwu wee mara. Honorable daalụ nne nwanyị ọma keke ime anọkwa m ọfụma iju na-etekana mana ekele dịrị Chineke na unu rute n'ubi. afa maka Chukwu. Okay. Tata anyị chọọ ka anyị matasị onye ịbụ ka anyị nwike gwa ndị Igbo na enwekwa onye dịka material onye nwe egwu because ị na-anya ị ga-afụ na enwe ụfọdụ ndị na-amachaghọ gị ọfụma biko kọwara anyị onye ịbụ. Daalụ nne nwanyị ọma unu agbanika ekene m unu ịnabata m na obi unu tata ịkọwago onye mbụ mana okwu na-adị mma n'ọnụ onye nwe mụ abụ Honorable Ikem Mazeli material onye nwe egwu ugosi na Obi Chukwu ọmụ abịalụ na obi unu tata wee sị ka mụ na unu nọlịa ka m gwakwa ụmụ uwe okwu ka ndị niile na-anwụlele egwu a na-eti ka fa mụ na fa nọdụkwa gbalịa n'ụbọchị tata ndị na-amarọ m ka fa malụ m ọfụma n'ọnya ka m ji wee bịa. Daalụ rinne. Abụ m onye Ọnịcha abụ m onye Ọnịcha dị na Anambra steeti village mbụ Ọdọje village na Ọnịcha Anambra steeti so na kọragodu m n'ọfụ ma ọ bụrụ ndị be anyị. Daalụ nne. Achọkwa m ịgwa ha na onye mụ na ya nọkwa taa bụkwa ezigbo ọzọ na anyị Ọnịcha so ị na-anya ịfụ na ọ bụrụ obele mmadụ okwu n'okwu ndị ọzọ. Okay, material onye nwe egwu biko kọwala anyị ka isi wee bido ije gị na iti egwu. Okay, egwu a na-eti ebido m oge nọ na secondary school 1991 ka m bidolie far back 1991 and ebido m na church oga na Anglican Church, Emmanuel Anglican Church anyị na-eme AYF Anglican Youth Fellowship. Yes, so mụ abụ one of the band members join ya then ife na-eti oga bụ conga na drums. Oluzie ịma na olu eduri na oge eji eme mmemme ekeresimesi a na-akpọ Christmas na festive period most people na-abụrụ ndị obodo a na-emefe na-anabasịnụ ije gba Christmas. Anyị nwabụ ndị Ọnịcha, anyị nwabụ ndị nọ home so ụfọdụ ndị anyị na-afa yi etinye bụ egwu ndị na-abụla anyị abụrụ ndị Ọnịcha so fa nabasịa ka fa je solo ụmụnne fa nwa anwụle anyị nwere ozi onye ga-abụla anyị ya bụ abụ nwe nekata ya bụ ife wekpọ ọfa sịba na aga m eme nkwa n'ife dị n'ime ife a ka o si wee masị Chukwu nwee welu microphone bụsịa anya bụ abụ mbọsị mbụli ya ụkọchukwu si n'ebe ọ nọ na bịa ka ọ mara ya na-abụ abụ ọ ga-agba ya yalị na ndị nwa na-abụla anyị abụ na ọ gafe natazi na nwe nke a na-akpọ na ọ bụla ọ na bọọlụ asị na benchizi ya so mụ abụrụzia top striker nke ndị a na-akpọ top striker so akwa etu aka nso ebidozie then anyị na-agakwa olue sometime 1994 mụ na ụmụnne m ndị ọzọ ndị Ọnịcha na-etikwa egwu anyị jikọba onwe anyị fọmụ band a na-akpọ Ọnịcha Ado Youth Band. Oge anyị fọmụ ya bụ band anyị na-eti nke a na-akpọ varieties ya egwu ọbụla anyị tite anyị tie ma gospel anyị tie ma makosa anyị tie ma high life evolve ife dị n'ime anyị wee na-agakwa ndị mmadụ nabata anyị. Oluzie oge m graduate na mahadum ebe m gụrụ akwụkwọ bụ na Ambrose Ali University ka m gụrụ akwụkwọ nke dị n'Ekpoma. Oluzie oge m graduate mpụta na school 1998 ka m pụta jesia youth service nata m wee decide ya na onwe m na mụ ga-ejizi egwu mere aka ọlụ na m ga-abazi into music nke a na-akpọ as a professional. Oga ka ọ lụzi na the year 2000 m wee decide ya gazia nke a na-akpọ solo m wee pụtazia as Ikem Mazeli kekene si wee dịle Chineke nna ịfụzi ebe anyị nọ tata so na ọ dị nke ọ garagodu nnọọ ọfụ ka anyị wee na-agakwa at least nwa ọbịala nkọwa na ndị mmadụ amago ya na fa nọ Ọnịcha kansụl ọ dị mma biko inwe ike kọwala Emeka
eme ka nghọta mgbe m gekwala egwu ga-afụ m na ị na-combine Igbo culture onwegasị element nke ndị oyibo ihe ndị oyibo kpọ element of high life na Igbo culture. Kedu ihe kpaliri mmụọ gị ịgụ ụdị egwu a? Ịgwaga ka isi banyecha na ị na-agụ ma makosa ma gospel mana ka ihe iji wee si no high life ka ị ga-anọzi na ya? Okay, daalụ nne. Ịma na abịa na music industry enwe ndị nọ na high life sector, nwee ndị nọ na gospel sector, nwee ndị nọ na hip hop, nwee ndị nọ na makosa, enwe different ngalaba. Mana nke mụnwa nọ n'ime ya bụ nke a na-akpọ traditional high life. Ịchọkwa ịkpọ ya cultural high life. Ife kpata mmụọ ji wee kpebie n'obi m na m ga-abanye na traditional high life bụ abịa n'anya ọbụna ndị okenye anyị na-eti high life, mmadụ dịka late Chief Stephen Osadebe of the blessed memory na late Chief Oliver de Coke of the blessed memory na afa agbagotebego na age Chinefo ike a na-agụ mmanwụ. Nnekwa anya sị na ndị a n'oge ike ga-agụba ndị a fa naba nke a na-akpọ ezumike naanị edukwa ndị ga-anọchikwa anya fa ka nya bụ egwu fa na-eti wee na-aga n'iru. So onye ka mmụọ ji wee decide ya na maka ama m na ana m akwa nka ọfụma adịn creative. So mmalụ na m ga-emenwe ife na high life na m ga na compose nwu egwu very well maka high life bụ ọnọdụ ka ikwu ife iji ife na-eme n'obodo wee na-akọwalụ ndị mmadụ ife megolo eme na-alụtelie ndị mmadụ ife ga-eme n'ọdịnihu na-agwakwa ndị mmadụ ka onye ọbụla wee malụ uche onye ọbụla wee dị ya ife eji akụzili ndị mmadụ ife. So nọ ife niile amegasị nji wee kpebie n'obi m na m ga-abanye to high life, not only high life but traditional high life. Kedụkwanụ ụdị ozi na-ezisa site n'egwu gị, ụdị egwu ị na-akọ isi na traditional high life? Yes. Okay. Mụ amakwa ozi na-ezisa mana achọrọ m ka ndị na-ege anyị ntị ka ha mara ụdị ozi na-ezisa na site n'iti egwu a na-akpọ traditional high life. Yes. Is a kind of nke ndị ọcha na-akpọ philosophy. Ige ntị n'egwu ejụwa m egwu ntigo ma nwụrụ ka m lotesi ebe ncha maka egwu kalịrị akali nọ ike nwe nke ịkpọrọ m aba kịta nsị na akwa mmụọ tilie oge ntịla ụwa na-aga okilikili achọ nka nkọwalụ ndị mmadụ na ife na-eme n'ụwa erika ka anyị na-eme ife ka anyị na-etinye uche malụ na ọ bụrụ ọnọdụ ifụlụ onwe tata ka ị nwee ike ịfụ onwe ya echi nwee ike nke ị ga-afụ echi amakanarịa nwee ike ọjọọ njọ mana otu ọbụla o si wee dị anya na-eso ụwa ka isi wee bụ ya ọnwụkwọ nke ngwafa na-ekele ọlụ eke ife ọbụla onye ọbụla na-alụ ekele ọlụ etu anyị nọ kịta asị prezenta ọlụ ọnwụkwa ndị nọbi anyị dị kamera ekele ọlụ ịghọtago anyị nwa na-eti egwu anyị nọ n'ọlụ ụgwọ nke ngwafa na akara aka niile abụrụ ofu iji na mmadụ bụ prezenta chọọ ka ije emebe ọ bụrụ iwu bụ na ọ ga-adị etu a n'Ikem Mazeli tiri egwu abụrụ iwu bụ na akara aka niile abụrụ ofu. So o riri nne nkwube igebe egwu m niile egwu m bụ atụmatụ na ife na-emenụ na okilikili anyị ka m ji agwa ndị mmadụ okwu maka ọ nwere ya mara ife echi ga-abụ nke a bụkwa ofu n'ime egwu m. nke ntịzi ikpeazụ asị m na onye mebie ụwa ọkwụ anyị ụgwọ onye mebie ya ọkwụ so ka onye ọbụla were uche onwe ndị a ga-eje agbagodo ogwu ya ọgụgụ ndị na-achọ imebie so anyị ga-eje na-agbagodo ha ogwu ya ọ bụrụ obere ife. Tupu anyị aga n'iru m ga-agwa ndị na-esonyere anyị ndị na-amaghị onye mụ na ya nọ taata onye mụ na ya nọ taa bụ Honorable Ikem Mazeli Ugosinobi Chukwu material onye nwe egwu anyị na-atapi na-ekwu ọ na-akọwara anyị onye ọ bụ na-agwakwa anyị ihe gbasara egwu nke ọ na-eti nke ọ kpọrọ traditional high life. Ka anyị gaa n'iru Honorable biko enwe ihe ị na-akwado ihe dịka mmemme enwe any upcoming projects inwe ike jiri ohere agwa anyị agwa your fans gwa ndị na-like ige egwu gị kọwara anyị ma ọ bụrụ onwe upcoming project inwe ọ bụ mmemme ọ bụ musical fest anyone ọ bụ kọwara anya. Yes. Ife mere ya bụ na ịma na ngụgụ a ga-atọ atọ adọrọ m ịmụ mbọ mana ife na-achọ ka ngwa my fans na ụwa niile na-anụ onu m site n'aka Voice of the East bụ na
na nwe even ne onwe oven nete onwe even na akụkọ bavu izuzu a mana nwa obele oge nya bụ oge eye anyị elie ịma ngwugwu a ga-atọ atọ na ada atụ ya mbọ ịghọtago okay nsogbu adịrọ anyị ga na-ene anya ya bụ ofe dịkwa m sure na ọha maka ọ hapụ m anyị ofe anụ ya ma nchekwa ọ yie ka anyị nwee ike wee rie ya honorable biko dịka ibidoro njem gị ka onye na-eti egwu traditional high life ị nwere ike ịgwanwu anyị kedu experience ị nwegolu ịma echefu since ibido ị nwere ike ịkọwatụrụ just nwa obele okay nke mma na-echefu kasị wee tụ m n'anya bụ oge enyere m nke a na-akpọ award of the best high life singer kedu mgbịrịmgba na Nigeria ọ dịrọ izi oge na-esi anya na Nigeria wee nye m best high life singer 2009 olukwa arọgarutekwa na 2010 ebe enye m the first one nke izizi bụ na Ogun State ka enye m ya ka na wee mie by city people olukwa next year the upper year 2010 win kwa anya again na Lagos ka ọ bụrụkwa na East Aba ma ọ bụ na South East no na the whole Nigeria so na ọtụm n'anya rinne ọ bụla ife nke a na-akpọ encourage m ịlụ gbaa m ume nwa nwụliri nne ma na obele ife a na-eme na ọkwa ndị na-afụ ya so na ịma na asị nwata jide ka o ji mana ọ na-eme ọfụma alụrie na ị na-eme ọfụma because na ọbụla obere ife ịmacha ọbụla obere ife ọ dị mma biko anyị ga-achọ ka anyị mara ma onwe challenges ọgbata uhie ị na-agabiga ị na-efesi n'iti egwu gị in being a creative high life musician. Yes. Challenges ọgbata uhie a na-enwe na the industry. Ana m eji onwe m as a case study. Onwe m interview ka m bịa asị Ikem Mazeli mụa personally ịmago na ọlụ anyị na-alụ ọ dịrị izi ịma na ọ bụ n'obodo oyibo ga-enwegasị sponsors and all those things mana abịa n'aba a ị ga na-anụ n'ọkpụtụla aka ị na-ayọzi Chukwu Chineke na-eme gịnị na-enyela aka then anụkwa ndị ọzọ a na-akpọ piracy ndị awalawa na-egbuga anyị o nwere ike ị na-anụ Ikem Mazeli ịlụkwa na-etu osi avansi ara ka nra ọ bụrụkwa etu ahụ maka na ọ bụ n'obodo oyibo ka anyị nọ na anyị ma ego anyị ga na-eme mana nke a ị na-anụ egwu m naba na-anụ egwu na-anụ afọ na-agarube mana ọ bụrụ anyị nwa na-eme ekiri money o nwere ndị osochi egbu nọ n'ụsọ were anyị wee na-eme gịnị na-akpali ego mana Chineke nna na fe eme amala na-emekwa na anyị na-aga n'iru then other ones bụkwa mmanzụ ọnụ maka onye kwuwe ka o si akpịa amala ebe ga-esi nyere ya aka sometimes ndị marketers dey help humatas ịghọta ụfọdụ ada agwasị anyị eziokwu maka ọ bụ na fa na-agwasị anyị eziokwu sometimes ife anyị debegasị agụ ama ngụ anyị maka anyị edebeghị ife anyị ga-eji na-eli nri wee na-sustain onwe anyị mana ịnezi anya ọbụna ebe anyị na-echekwube bụ na stage ife anyị na-enweta na live performances of which na ọ bụrụ etu aka ọ dị suppose ịdị n'obodo oyibo inwe na-ara 1 2 3 albums ịdịgo oke ọ ga-sustain for the rest of your life mana n'aba inwe ike nwa about 100 albums onwerọkwa ife ị ga-enweta sọsọ ava ka ị ga na so n'ọnya kpatazi anyị bịa ya na-etigbusi onwe anyị ka anyị na-eje live show ka ndị mmadụ na-appreciate anyị ka anyị wee na so n'ọnya bụ one of the challenges or some of the challenges anyị na-enwekwa n'ọlụ anya mụa bụ Ugosinobi Chukwu Ikem Mazeli ọ dị mma Voice of the East nọ ebe a taa ịdị ịfụ na ha na-ebulite na-akwalite creatives dịka gị akpatara iji wee sị gị bịa ka anyị na gị nọnyere ọzọ m chọrọ ikwu chọrọ m iji ohere a wee yọọ ndị na-eme ihe awarawa bikonu aka kpara gị agaghị emekwalụ gị ebere aka kpara gị agaghị emere gị ebere kwụsị ịpirate creative things ndị mmadụ na-eme ihe ikpeazụ ọ bụrụ ihe ikpeazụ esave m the last
the best for the last. So can do this so we saved the best for the last. Mana tupu anyị ruo na that's the best. Inwe ike when they na watch gị, your fans na watch gị. Hapụlụ ha tụpụlụ ha ofu okwu ndụmọdụ. Ma ndị chọkwa ede ka gị maka mụ nwa nweta onu eji agụ egwu achọkwa m ede ka Ikem Mazeli. Ka a na-anụkwa afa man maka na ọ bụrụ ihe dị izi. Biko tụpụlụ fa obere okwu ndụmọdụ ka ha nụ. Daalụ rinne. Before wee nyebe ndụmọdụ n'ebe ndị na-ekili m na ndị na-akwado m ndị fans nọ. Ndị na-eti egwu ibe m ka m ga-ebugoro ụzọ nye ndụmọdụ. Ana m asị onye ọbụla jisie ike ife ọbụla ị na-eme welo Ikem Mazeli asị case study etu nsi wee bido egbukwa m ọja o abụ m a good flutist o m egbu ọja very very well. Ebido m from the grassroots wee bido na-ayọ Chineke nna wee na-agọzi anyị and ndụmọdụ ọzọ m na-enye ndị otu anyị bụ kafa kaba arụ na-akwa nka a na-akpọ kaba dị creative. Ọ bụrụ copyright dịkwa mma mana ị ga na-akaba arụ ka ịdị creative na-compose nke itinye nke tata ọ bara before ịmala ife na-emenụ ndị mmadụ accept bịa ebule brand mana ịnọdụ na-eti egwu onye ọzọ ide promote onye ọzọ na-aga egwu amaka egwu aka anụkwa nwunye o onye ọmbụ ka a na-asị na ndị na-eti egwu dị nkịlịka mana mụnwa adịkwa married o adị married my wife bụ ọmalịcha nwaanyị Chukwuneke nna ji wee chọọ m mma ọ mụtalụ m ụmụaka 5 ụmụ nwaanyị 4 na ofu nwa nwoke ọmalịcha dị mkpa nwoke so ka ịfụ na mụ bụkwa fulfill man o nọdụ ọfụma Chineke na-agọzi m so na-agọ yọ ka nkọ ngwa ụwa niile ndị niile na-akwado m n'egwu a na-eti onye ọbụla jisie ike ife ọbụla ị na-eme iji adị ka ụmụaka ibe na-agba mbọ Chineke nna chọọ ịgọzi ọgọzie ya lotekwa ndị nọ n'ụsọ na-ayọkwa unu biko etu unu si akwado material onye nwe egwu akwa orimili bụ ike abụọ ị na-asị na abụọ na-akpa ike abụọ na-akpa ike ọ bụ na ọ bụrụ orimili nwere ife orimili bụ ike abụọ so n'ọkwa ununwa bụkwa na material bụ material onye nwe egwu ka unu kabakwa arụ jisie ike na-akwado anyị na-akwado asụsụ Igbo be anyị maka asụsụ Igbo be anyị ọmaka anyị nwa bụ ife so wee sị na asụsụ Igbo anyị ama nna ọ gbakwara ndị nke ọzọ na-eti sọpụlịsọpụlị na ọ dị mma mana anyị nwa so wee sị na asụsụ Igbo anyị ama nna na Igbo amaka so daalụ nri na m ekenekwa unu ndị Voice of East unu nwasikwa na-enyela aka wee fụ na asụsụ Igbo anyị na ọma nna aga na-aga n'iru dịka honorable si wee kwu dịka material onye nwe egwu si wee kwu biko nu gbaa mbọ hụ na unu na-asụ Igbo ka anyị na-akwalite asụsụ Igbo ka asụsụ Igbo ghara ịbụ ihe nara ana ka omenala Igbo ghara ịbụ ihe nara ana ige ntị nụ na onwe mgbe nsị gị na esevu m the best kịta anyị ga-aga na music studio anyị ka material onye nwe egwu nye anyị onu ịmana asị m na save the best for the last ị na-anya fụ na ya nọ ya ligo ọnọdụ honorable Ikem Mazeli material onye nwe egwu anyị nọ na kitchen ugbu a ka ọ metụla anyị ihe eji wee kpọọ ya material onye nwe egwu Cosime ya deba ona bombile kun baba na manyo ga dele ma na mo nwamba nwa friends abega na tego Ibo jabo mbide kumu baba na monya bobeka Ibele na ebe nuwa wana si no rilinda Kenene kanena aseme malo neke na gugo Gugu amba na material onye wego elotegi o
ọkụ agụnyelụ nwata n'aka ọ na-anyụ na nri nya ma ncha egwu ụmụ nwa na-eti egwu na-eti bụ anata mbechi m nne si ntibe egwu na ife ama memụ ma ncha nna m ọnụọrụ egwu na m kpọm ike m tibe egwu ọgbụ aka m na-alụ n'onye ewu egwu na-ekele gị o webụla eziokwu ụwa na-agụ okirikiri okpurokwu iwu bụ na onye kasị tata ga-akazi eche ya ka m ji si ụwa na-agụ okirikiri ụmụnne m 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 ụwa na-agụ okirikiri. That's it. Hide. Hey! Material onye wegwu nwa maazị onumure egwu. Iyi je n'ụwa ụmụnne m ka m na-akọ. Ọgwa ga m dalụ n'ụmụnne m ekene m. Dị ọ ga-adịle mma ọgụbụlụ olu m kelere gị. Enuwa ka ị nọ nwata jide ọkụ jide mma nwanne m. Ọkụara nwata ụmụ ihe nwata ọbụla ezie. Ewu ije ndidi ibenu. Kilikata ije nwata nwe ndidi ọnwa welenu. Ezianụ nwa ọgaranya onye ji bụ ote eje ibepụ. Eluzie ka n'ụrụ ya lele nwa ogbenye aka anya manụ. Ọ bụ aka m onye we egwu na owele ebe. Nwa maazị nọ n'ọgbọ onye nwe egwu na owele egwu ụmụnne m. Ọ bụ aka m na m kere elu Voice of isi ka bịalụ Voice of isi ka m bịalụ onye nwe egwu na-ekwulu ọnụ ya n'ụmụnne m. Onye nwe egwu ekene unu ụmụnne ma na zeze azọ ka ịjụ aba ana zeze azọ ka ịjụ aba ana zeze azọ ka ịjụ aba ana zeze azọ. Hide.